Zukoteta wenogeno Jesu Christi Osi Seva Kenendo Nobindi Quereno Jesu Christi Kamara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ndị chọọchị anyị otu dịrị Jesu n'okwukwe na obi ekene ka anyị jiri gbakọ taa ichinyere Chukwu aja na izu ụka nke 11 n'oge na-adịghị n'emume. N'ụzọ pụrụ iche anyị na-ekpe ekpere maka udo, ịhụnanya na ọganihu n'obodo niile, ọkacha nke obodo anyị bụ Naịjirịa. Anyị na-echetakwa ndị agadi na ndị ọrịa na Jamisa na-ayọ ọgwụgwọ nsọ n'isi ha, na-echetakwa ọgbaghara, na-echetakwa ezinụlọ ndị nọ na nsogbu, ndị na-enweghị udo, na-ayọ amara, nchekwa na udo n'etiti ha. Ugbu a ka anyị tinye n'obi n'obi nke anyị na Jamisa. Ụmụnne, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu ihe omume nke Eucharistia ya site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Site n'echiche na okwu na omume, ma site n'ịhapụ ezi omume o kwesịrị ka m na-eme, site na mmehie nke kasị ukwuu, ya ka m ji arịọ Maria dị ngọzi Virgin okwu, ndị mmụọ ọma ma ndị nsọ niile na unu ụmụnne unu yọbara m osebụla ụwa Chukwu na arịrịọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, gaa duru anyị na ndụ ebe. Nwanyị mebere, mebere.
kachasị dị elu, nyere mmụọ nsọ ebube Chukwu Nna. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị na-aṅụrị ọṅụ n'okwukwe nke jikọtara anyị ọnụ. Anyị maara na ịhụnanya anaghị ekewa anyị. Biko, mee ka ike nke okwu gị na-agba anyị ume mgbe niile. Ka anyị bụrụ otu n'ịhụnanya nke jikọtara ndụ anyị. Anyị bụ otu ezinụlọ. Nyere anyị aka ka anyị na-eso ozi ọma gị nke anyị kwere n'ime ya, site na adịnwe n'anyị Jesu Kristi hụ nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa tụọ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. Ọ bụ Rafidim ka ụmụ Izrel si bịaruo ọzara Sinai, mee ebe obibi ha n'ebe ahụ, n'akụkụ ugwu Sinai. Emesịa, Moses rigoro n'elu ugwu ahụ izute Chineke. Mgbe ahụ Onyenwe anyị sitere n'elu ugwu ahụ kpọọ Moses oku sị ya, iwu ndị a ka ị ga-enye ụlọ Jekọb. Gwa ndị Izrel okwu ndị a sị, unu ahụla ụzọ m siri meso ndị Ijipt, na ụzọ m siri buru unu na nku dịka ugo, si otu a dọtara unu onwe m. N'ihi nke a, ọ bụrụ na unu ga-edebe iwu m, sọpụrụ okwu m, unu ga-abụ ndị edoro iche nye m karịa mba niile nke ụwa. N'ihi na ụwa niile bụ nke m. Ọ bụghị naanị nke a, unu ga-abụkwara m alaeze nchụaja na mba dị nsọ. Okwu nke oseburu ụwa. Anyị bụ ndị nke ya na atụrụ nke igwe atụrụ ya. Anyị bụ ndị nke ya na atụrụ nke igwe atụrụ ya. Mba niile, kwere na Onyenwe anyị ukwe aṅụrị. Were na obiọma fee Onyenwe anyị, were na ukwe ọṅụ bịa n'ihu ya. Anyị bụ ndị nke ya na atụrụ nke igwe atụrụ ya. Maranụ na Onyenwe anyị bụ Chineke. Ọ bụ ya kere anyị, ọ bụ ya nwe anyị. Anyị bụ ndị nke ya, bịakwa bụrụ igwe atụrụ ọ na-azụ. Anyị bụ ndị nke ya na atụrụ nke igwe atụrụ ya. Onyenwe anyị dị mma, obiọma ya na-adịgide ruo mgbe ebighị ebi. Ọ na-edobe nkwa o kwere ruo ndụrụga ndụ niile. Anyị bụ ndị nke ya.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Pọl dị nsọ degara ndị Rom. N'ihi na mgbe anyị nọ na-enweghị ike imere onwe anyị ihe ọbụla, mgbe oge ahụ Chineke kara aka ruru, Kristi nwụrụ n'ihi ndị njọ. Ọ dịghị mfe ịnwụ n'ihi onye ezi omume. Eleghị anya, mmadụ dị aṅaa nwere ike ịnwụchitere ezi mmadụ ọnwụ? Ma ihe gosiri na ịhụnanya Chineke hụrụ anyị pụrụ iche bụ na Kristi nwụrụ maka anyị oge anyị bụ ndị njọ. Ebe ọ bụ na ọ nwụrụ iji mee anyị ndị ezi omume, ọ dịghị ka ọ gaghị enwe ike ugbu a ịzọpụta anyị n'iwe Chineke. Anyị na Chineke ka nọ n'iro mgbe e jiri ọnwụ nke nwa ya kpezie iro dị n'agbata anyị na Chineke. Ugbu a ekpeziri iro dị n'agbata anyị na ya. Ọ bụ na ọ bụghị ihe were anya n'ezie na a ga-azọpụtarịrị anyị site na ndụ nke nwa ya. Ọ bụghị naanị na ekpela udo n'agbata anyị na ya, ọ bụ n'ihi na anyị jupụtara na aṅụrị ntụkwasị obi na Chineke site na Jesu Kristi, onye sitere na ya kpeziere anyị na Chineke. Okwu nke ose bụrụ ụwa. Onyenwe anyị kwuru sị, atụrụ m na-ege m ntị n'olu, ama m ha, ha na-esokwa m. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Mgbe Jesu hụrụ igwe mmadụ ahụ, o nwere ọmịiko n'ahụ ha, n'ihi na ha bụ ndị nọ na nsogbu, ndị na-enweghị onye inyeaka, ndị dị ka atụrụ na-enweghị onye na-azụ ha. O wee gwa ụmụazụ ya, ihe mere n'ubi hiri nne, ma ndị ọrụ dị so ole ma ole. N'ihi ya, rịọnụ onye nwe ihe mere n'ubi ka o ziga ndị ọrụ n'ubi ya. Ọ kpọrọ ụmụazụ ya 12 wee nye ha ike karịrị ike nke ajọ mmụọ, na ike ịchụpụ ajọ mmụọ, na ịgwọ ụdị ọrịa niile na nrịanrịa dị iche iche. Lee aha ụmụazụ 12 ahụ. Onye mbụ bụ Simon, onye a na-akpọ Pita, na nwanne ya Andrew, James
nwa Zebedi na nwanne ya John, Philip na Bartholomew, Thomas na Matthew, onye na-anụ ụtụ, James nwa Alphaeus na Thaddeus, Simon nke Zelot na Juda Iscariot, onye rara Jesu nye n'aka ndị gburu ya. Jesu zipụrụ ụmụazụ 12 ndị a, bịakwa dụọ ha ọdụ sị, unu azọbakwala ụkwụ n'ala ndị ọgọmmụọ, unu abanyekwala n'obodo ndị Samaria, kama jekwuru unu atụrụ furu efu n'ụlọ Israel. Mgbe unu na-aga, na-ekwupụtanụ na alaeze n'igwe abịala nso. Gwọọnụ ndị ọrịa, kpọtenụ ndị nwụrụ anwụ, meenụ ka ahụ ndị ekpenta dị ọcha, chụpụnụ ajọ mmụọ. Unu natara ihe na-akwụghị ụgwọ, nyenụ ya ndị mmadụ na-akwụghị ego. Oziọma nke osebrowa. Ndị chọọchị anyị otu dịrị Jesu. Ama m na ụfọdụ n'ime anyị gawara St. Mary Magdalene iji nabata nnukwu ụkọchukwu. Ha gbalịkwara, anyị nwanọkwa ebe a gbalịkwara. Na obodo anyị enwere ndị ụka na-eti apron. So apron ahụ na-acha lemon color. A na-ede ya, I am the Lord's chosen. Mana ọ bụ eziokwu. And ọ ya bụ isiokwu anyị taa. Because n'ihe ọgụ anyị niile, ma nke mbụ, ma nke abụọ, ma ozi ọma, God made it known to us that we are His choice. N'ihe ọgụgụ nke mbụ, Exodus, anyị maara akụkọ ụmụ Israel mgbe ha nọ n'ohu. Edurugo ha gafechaa osimiri, abịazie n'ogbe Mount Sinai. And anyị ma na ụmụ Mount Sinai ka ha Chineke na ụmụazị ya mere gịnị gbara ndụ. And ebe ahụ ka ọ kpọrọ ha na unu bụ ụmụ m, aga m abụrụ unu nna. So he made them his children and he became officially their father. So ọ bụ ebe ahụ ka ọ nọ họrọ ụmụ Israel na agbụrụ niile nọ n'elu ụwa, mee ha mba dị nsọ, mee ha ndị ụkọchukwu, mee ha ndị na-achịnyere ha aja, mee ha agbụrụ na mba a ga-esi na ha ụwa niile amara otu Chineke ahụ kere ụwa. So through Moses, he reminded them how he had led them on eagle's wing. Mee ihe ọmụma niile dị iche iche were duru ha wee rute na Mount Sinai. Ebe o ji nye ha iwu, ha gbaa ndụ. And mgbe ha gbara ndụ, ha kwere, anyị kwere na anyị ga-emezu ihe niile e nyere anyị n'iwu. Anyị ga-edewe iwu gị, gụọkwanụ Chineke anyị, ị ga-echedo anyị, ị ga-anọnyere anyị, ị ga na-azụ anyị, ị ga-abụ nna nyere anyị. So the covenant was sealed. Abịa n'ihe ọgụgụ nke abụọ, Paul a na-edegere anyị oziọma ndị Rom oziọma. Ọ na-echetara anyị na Chineke họrọ anyị mgbe o nweghị ihe anyị bụ. Mgbe anyị ka bụ ndị njọ, mgbe anyị ka nọ na mmehie, mgbe anyị ka nọ n'ọnụ ọnwụ. Ọ wụghị naanị ịdị mma anyị, ọ wụghị n'ihi ịdị mma anyị, ọ wụghị n'ihi ihe anyị nwere ma ọ bụ amamihe anyị ka eji wee họrọ anyị. God made us his own even when we were nothing. Ya họrọ anyị. And ọwụla dị n'iru anya otu anyị si wee bịa n'elu ụwa, ị ga-ama that na none of us, onweghị onye kpọpụtara onwe ya n'ụwa.
Nobody. It was through divine providence that I need to. So we are the product of God's love, the product of God's choice. So oyame mbido anyị na ọgwụgwọ anyị dị Chineke n'anya gịnị n'aka n'ihi na ọ ya họrọ anyị kemgbe ụwa. So Paul na-echetara anyị na anyị mara akwa na anyị bụ ndị eji ọbara dị oke ọnụ were gbapụta n'ihi na ọwụ mgbe anyị bụ ndị mmehie ka dịbe na anyị Jesu Kristi bịara mee gịnị nwụta ahụhụ nwụọ n'ihi anyị abụrụ ndị nke ya onwe abụrụ Chineke anyị. Abịa n'ozi ọma a na-agwa anyị na Jesu mgbe ọ na-akụzi ihe na o lere imirikiti ndị mmadụ obi ebere ọmịiko eji ya n'obi na ha dị nnọọ ka igwe atụrụ na-enweghị onye nche. Ọ hụrụ ụdịrị nsogbu ha nọ n'anya. They were just wallowing. Life without meaning, life without purpose, life without destiny. Ya sị mba, aga m ahapụ ndị nke m otu a. From there, go to bido church. So the first 12 apostles, that was when they were chosen. And ọkwa Chineke, ọkwa Jesu Kristi họrọ ha. Ọ wụghị ha nwa mee gịnị họrọ Jesu. And the mmadụ 12 họrọ wụ ndị mụbara wuziri his body of the church anyị na-ahụ ugbu a niile. So ma mụ ma gị. So this is the foundation of Jesus choosing us to be his own. So we are God's chosen. We are God's choice. Precious in his eyes. Mana enwere ihe anyị ga-amụta na ọhụhụ ha Chineke họrọ anyị n'ihi na ọtụtụ oge ọ na-awụ ndị mmadụ hụ anyị as Christians, ọwụ ndị mmadụ hụ anyị as priests, ọwụ ndị mmadụ hụ anyị n'ọkwa dị iche iche anyị nọ n'anya na ihe anyị kwere n'anya. They place us on a very high pedestal. Hidewe anyị n'ebe dị elu. Hidewe anyị n'ebe dị elu, they will begin to expect perfection from us. Na ihe niile ga-ezu oke n'anyị. Mgbe ụfọdụ dịrị nnọọ ka eji onye komita kwuo anyị na-achọ ebe anyị ga-emehie ma ebe anyị ga-ekwuhie ka e were mee gịnị apịa anyị. Ọkwa isi na ịbụ nke a, ọkwa isi na ịbụ nke ọzọ, gịnị mere iji eme ihe dị otu a? Mana ihe ndị a niile agụrụ anyị na ebe Chineke na ọhọrọ anyị, ọ họrọ ma ndị ọma ma ndị gịnị ma ndị ọjọọ, ma ndị ma ihe ma ndị na-amaghị ihe. And ọ makwarị ọwụla dị mbọ na-edowe iwu ya na mgbe ochie. Ọ ma na ndị a na-ekwe anyị ga-eme ihe ndị iwu gwara anyị na nwantịntị oge they are going to mold the golden calf and worship. Even the first commandment they're going to betray. But that didn't make God to change his mind. He still made them his own. And even after when they have failed, God was still with them. Ọwụla dị mgbe Chineke bịara nwụọrọ anyị mgbe anyị ka wụ ndị njọ bụ n'onweghị ihe anyị bụ. Omenala anyị akwụsị ime njọ. We are still falling in our sins. Mana o mere ka Chineke jụọ anyị? No. Even till today, even till tomorrow, we are still God's chosen. Abịa legoro anyị na ụmụazị 12 ahụ Jesu Kristi ji were bido ụka ya. Chineke mara ha niile n'otu n'otu. Their personalities, their character, their weaknesses and strengths, but he still chose them. Yile anya ụfọdụ n'ime ha gụrụ akwụkwọ, ụfọdụ agụghị akwụkwọ. Ụfọdụ n'ime ha nwere ego, ụfọdụ enweghị ego. Ụfọdụ n'ime ha na-agbalị ikpe ezigbo agwa, ụfọdụ wụ ndị ohi, ụfọdụ wụ ndị ọnọọtụ, ndị na-anapụ ndị mmadụ ihe ha n'ike. Ụfọdụ n'ime ha ekweghị na ya, they were doubting the power of God, ndị dịka Thomas. Ụfọdụ wụ ndị ohi, ndị dịka Judas Iscariot, onye ebe ọ na-achụ ego ji wee ree Jesu. He was a betrayer. And even before that, that's time he was the treasurer of the group and he was still stealing money from the general purse. But in niile, God still chose them and made them his own. And not only that, still entrusted them with divine mandate to go and preach and evangelize to the whole world, to be laborers in the vineyard of God, to bring souls back to Jesus, to guide people in the right track, in the right direction to salvation.
Ihe ndị a niile ole ihe ọ na-akụziri anyị? The first one is, let our imperfections not discourage us. N'ihi na ọtụtụ, because anyị na-ahụ onwe anyị, anyị na-agba mbọ, ọ dịrị nnọọ ka o nwere ebe na-adọla anyị azụ. Sometimes it will seem as if we are just fighting a lost battle. No. Don't see yourself mostly from your imperfections, from your weaknesses, from your limitations. There is something greater that God sees in you. There is something precious that God sees in you. And that is why, despite our fault, despite our limitation, God still chose us. We are still His choice. N'ihi na ọtụtụ ekwere na because na ha ebilie ha ada, and they will think that the Christian virtues and commandments are impossible to keep, and they will fall away from their faith. God has not given up on us, so do not give up on yourself. Ụfọdụ kwanu na ọgbọ ka akpọrọ anyị iji bụ ụmụasụ Chineke are looking at some people as a model of perfection and have built their faith on them. God didn't choose you to build your faith on a human person. God chose you to build your faith on Him, on Jesus Christ. And that is why whenever our church leaders, whenever they make mistake, you see people fall from their faith. Father, Bishop, Deacon, Pastor is running his own race. He has his own question to answer. So if you are giving up on your faith because of his mistakes, because of his limitation, because of his vulnerability, you are on your own. Because all of us are called individually to be the body of Christ. And God still knows the imperfections and the limitation of even the so-called priest, the so-called pastor, the so-called bishop, and He still called them. And that in any way does not invalidate the message of the gospel, the message of truth. So I ask Allah that now, because even in the apostles, in their weaknesses, in their limitation, God still entrusted to them the role of laborers in His vineyard. Even during the early persecution, some still denied Jesus. Some denied for them to preserve their life, but still people didn't give up on their faith. So if you are giving up on their faith because somebody you see as a model is messing up, then your faith, you have to reevaluate the type of faith that you have. Because most of the time, instead of building our faith on Jesus, we build our faith on persons, on individuals. When people come with questions on attack of the church, I was okay, give me one fault you find in Jesus, then I will listen to you. If the fault, if the vulnerability that you are talking is about the human person, the church is made up of both the divine and the human person. And our faith is not to be on the human person, but on the divine. And our heavenly race is individual. So allow God to handle that the person who has fault. It's not in your place, not in my place. If there is any way the law is supposed to be against him, then let the law take its full course on that person. But for you to give up your faith because of someone's mistake, then you need to reevaluate the type of faith that you have. It doesn't mean that we should remain in our limitations and our vulnerabilities. That is why God gave us the mandate to go and preach, to go and evangelize, to go and bring souls to Jesus. And I was asking myself, will he still say the prayer for vocation that God should send laborers into his field? I think he will say it more and more, because there are many more souls perishing. There are many more souls going astray. And sometimes, more like these laborers, our mind goes to the priest alone or those who are ministerial pastors. No, all of us are laborers in God's vineyard. All of us have been given the power, the mandate. Starting from your family, that is where you are in charge. Every father is the head of the family. As the head of the family, you are the chief priest of your home. Because is the first Jesus that your child will encounter. That is why the church, the family, is a domestic church.
So the question is, how are you doing your ministry in your family? Are your children saved? Or are they among the lost ones? Those who live as if that they are not without shepherd. They are without shepherd. No mother, no father. That is where our role starts. Ebe ahụ ka ọrụ anyị bidoro enyere anyị. Dịka mgbe ụfọdụ, every church m dọ n'anya, every morning mass, ha na-ekpe prayer for vocation, prayer for vocation. And I told them, yes, it's a lovely prayer for vocation for young men and women to enter into the vocation of priesthood so that they will continue the work of Christ. But at the same time, how many of your sons and daughters, how many of your grandchildren have you encouraged to enter the seminary? None. So where do you expect the vocation to come from? Ebe ka ndị ahụ ga-esi abịa, Chineke ha ga-esi n'eluigwe. And sometimes even when your sons and daughters indicate interest, you will shut them down. For you, nani him awo ndị doctor, ndị nurse, ndị nka. So where do you expect it to come from? So even till date, Jesus is still saying that prayer, that the harvest is rich, but the laborers are few. And how the value of family is dwindling, coming down every day, nada. It's because parents don't have what it takes to raise up family for children. So that is the laborer that Jesus is talking about. So when you don't know what it takes to raise up those beautiful kids that God has entrusted to you, how do you expect it? What do you expect the better society to be? Because it's from your home that the fruits are being sanctified. Then from your home, the word is sanctified. Because right now, the family is the basic unit of the society. So, we are grateful to God for being His chosen, for being God's choice. Then secondly, as God's choice, let your weaknesses not discourage you, but let it be a source of strength for you to always come before God and say, God, this is how I am. Help me by your grace. Let it be a source of the virtue of humility, a virtue of independence and trust on God, for God that perfects all that is wrong in us. And let also someone's limitation and downfall be a source of discouragement to us, because God even saw that before us and still chose that person, not giving up on him. And may we realize that we have been called into the field to harvest for Jesus, to harvest souls, starting from our family. And for all the choices that you have made, the choice of your wife, the choice of your husband, and your children, don't expect perfection from them. Accept them the way they are and see a way to work on those limitations. So it's because we do expect perfection from people that we are choosing. That is why sometimes we conflict. Because we that are expecting perfection, we're not even perfect. So ọ bụrụ ma Jesu Kristi onye zuru oke bụ Chukwu na mmadụ họrọ anyị ma na-ezughị oke and is still journeying with us till date, who are we to give up on those who are not complete, who are not perfect? Don't give up. If you are stronger, be the one to lift others up. If you are more intelligent, be the ones to guide and educate others. If you are more spiritual, be the ones to inspire and pray for others. If you are more virtuous, be the role models that others will see and emulate. And if you are complaining about those sent into the field of the harvest, be the example that will prove otherwise for people to see. May God bless these words in our hearts through Christ our Lord.
ekwe m n'otu Chineke. Oh yes, Lord, I believe. Oh yes, Lord, I believe. Yes, Lord, I believe. Oh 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 yes, Lord, I believe. Ekpere nke ndị kwerenụ, ụmụnne m na Kristi, dịka ndị Chineke họrọ ahọrọ, ka anyị were n'ohere ọma ya o nyere anyị ma yọọ Chineke ebumnobi anyị dị iche iche na nke ụwa niile. Mmadụ anọ ga-edu anyị n'ekpere, ndịkwa ya ga-enye anyị ihe anyị ga-aza.
ekpere ime obi. Cheta obodo anyị bụ Naịjirịa. Kpee ekpere maka udo na ọganihu, mgbanwe nke ndị ọchịchị anyị. Kpee ekpere maka ntọhapụ ndị eji eji, maka nchegharị ndị kpọrọ onwe ha ndị bandit. Kpee ekpere maka udo na mba niile. Cheta ndị nọ n'ụlọ mkpọrọ, ka Chukwu nye ha obi nchegharị. Jirikwa atụmatụ gị niile ị nwere n'izu ụka a tinye Chineke n'aka, n'ihi na Chineke kpọrọ ụzọ, ọganihu na ihe ga-adịrị gị. Ebe ị na-arụ ọrụ, njem niile ị ga-aga n'ụzọ ụka a, ezinụlọ gị, ndị enyi, ndị agbata obi gị, ihe ahụ ị na-ayọ na-ebesara ndị mmadụ ibe gị, kpesara ya Chineke. Jigide onye nwe m Jizọs, jigide, jigide onye nwe m Jizọs, jigide. Ọsọ gị ka m na-agba, mmeri gị ka m ji meri ụwa. Nye m ike oge niile, ka m ghara, ọ dịghị onye ọzọ n'elu ụwa, ọ dịghị onye ọzọ, ọ dịghị onye ọzọ n'elu ụwa, ọ dịghị onye ọzọ, ewo, naanị Jizọs n'iru, naanị Jizọs n'azụ, naanị ya ga-egborokwa m niile, ọ dịghị onye ọzọ. Ezi Chineke anyị, Nna na Nwa na Mmụọ Nsọ, ọ dịghị chi ọzọ anyị nwere belụsọ gị. Anyị ejiri ndụ anyị, mkpa anyị, ebumnobi anyị, ihe niile gbasara anyị wee tinye gị n'aka. Chekwa anyị, duo anyị, hụkwasị anyị amara na ngọzi gị, mee ka ọ dịrị anyị na mma. Chekwa mkpụrụ obi anyị, nye anyị obi dị ọcha iji were gbaa ọsọ okwukwe nke a gbaro ya n'isi. Gosikwa anyị ngọzi gị, ma meekwa ka anyị bụrụ ngọzi wee dịrị ndị ọzọ. Nke ọ ga-anyị bụ mbiche n'elu ụwa a, alaeze na okpu mmeri ga-abụ nke anyị si na Kristi onye nwe anyị.
rịọwanụ ụmụnne m ka aja nke m na nke unu rịọkamasị Chukwu na ji ike niile nara nọ. Chineke anyị, iji achịcha na mmanya nke a na-azụ anyị, werekwa ihe ọgbụgba ndụ nke a na-eme ka anyị dị ọhụrụ. Biko mee ka anyị site n'ihe ndị a na-enweta enyemaka gị ma ahụ ma na mkpụrụ obi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ihe ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'aha ndụ na anyị ga-enye gị ihe ekele oge niile n'ebe niile o Nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sikwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke wetara onwe ya, ka anyị bụ ndị isi na ọchịchịrị kpọbata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ha anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na si Nna, ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-ayọ ka ido nye ndị a nsọ Jizọs ka ha mụọ gị, ka ha wee họrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edinye n'ahụhụ ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha
nye gị ekele na otito, nyawa ya nyekwa ya ụmụazị ya na-asị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke abụọ ahụ nke a ga-eduru nye maka unu. Otu ahụ kwa ka o si mee mgbe erichara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otute, bunye onye ụmụazị ya na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imeri imehie mmadụ, ka were gbaghara ha njọ, na emenụ nke ha na ncheta nke. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ha ugbu a. Anyị na-ekwupụta onwe gị, na-egosikwa bilite n'ọnwụ gị, o Kristi. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi ikwere ka anyị kwụrụ n'ihu gị, ka anyị dị mma ikwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu isi na njikọ nke mmụọ nsọ. Nna, ite gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Leo na Bishọp anyị bụ Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị kemgbe ụwa tụọ ụwa, were kete ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na ha eso ya bụ Kristi, na ha esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Amen, amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belongs to the Lord forever and ever. Amen. O
kperenụ ekpere n'ịzọpụta anyị kụziri anyị, were kpọkuwe Chukwu Nna. Who art in heaven, hallowed be your name. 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 Hallowed be your Zọpụta anyị na-arịọ gị, o sebụrụ ụwa na ajọ ihe niile. Were ebere ndụ n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo nke m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwara na nje anyị gaa, kama lekwasị anya n'okwe nke nzukọ gị. Biko nye udo dịka otu mgbe na-ekwu uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke o sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo.
bata nọnyere m mkpụrụ obi m echela sị Chukwu bụ ndụ m sọ gị bụ eze m Chukwu bata chiwa mkpụrụ obi ekwela ka ajọ mmụọ bata. Leenụ nwa atụrụ nke Chukwu, lee diwe na anyị Jesu Kristo na-ekpochapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ nke Chineke. Ahụ Kristi. Ahụ Kristi. Ahụ Kristi. Lead me in thy righteousness. Make thy way plain before my face. Ahụ Kristi. Lead me, Lord, lead me in thy righteousness. This is Make thy way plain before my face. For it is you, Lord, only that maketh me Christe. Aho Christe. Aho Christe. Aho Christe. Aho Christe. Aho Christe. Blood of Christ. Aho Christe. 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 God bless you, the Father, Son, and the Holy Spirit. Aho Christe. Aho Christe. Aho Christe. Aho Christe.
praise and our thanksgiving be evermore. The sacrament most holy, the sacrament divine, our praise and our thanksgiving be evermore. The sacrament most holy, the sacrament divine, the praise and our thanksgiving be evermore. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị anatala ahụ n'ọbara nke nwa gị. Otu oriri nsọ a si egosi ịdịkọ n'otu nke ndị kwerenụ, sikwa otu a mee ka ịdịkọ n'otu ahụ na-apụta ìhè n'ime nzukọ gị isi na Kristi onye nwe anyị. Anọdụ n'ala. Otodiri Jesu, second collection. Ọ gọziri agọzi n'elu ụwa n'otinyere m jara chimle, ọ gọziri m agọzi, ọ tinyere m bara, ọ gọziri m agọzi, ọ tinyere m chimle, ezi chimle, ọ gọziri m agọzi, ọ gọziri m agọzi, ọ tinyere m jara, ọ gọziri m agọzi, ọ tinyere m visi, ọ gọziri m agọzi n'elu ụwa n'otinyere m jara, ọ gọziri m agọzi n'elu ụwa n'otinyere m jara, ọ gọzi ezi chimle, ọ gọziri m agọzi, ọ gọziri m agọzi, ọ gọziri m jara. Otodiri Jesu, here our parish announcement. Let us support the annual Catholic appeal. Our goal is $26,804.
and together we can achieve it. Every gift matters. Envelopes are available in the back of the church. Thank you for your generosity. The flower circles from our garden are now available for dedication during the summer months. The minimum donation is $30. We have many circles available. To reserve yours, fill out the form in the bulletin. Registration for the 2026-2027 school year is now open at Blessed Sacrament Catholic Academy. Families seeking a faith-filled, high-quality Catholic education in a safe and nurturing environment are invited to learn more. Financial assistance is available. For additional information, please see the bulletin. The parish office will be closed on Friday in observance of Juneteenth Day. Have a safe holiday. Otod Jesu. This is the second Sunday. This is the second Sunday of the month of June. So, signage and special blessings. So proceed in the choir. Kelere Chimo na Chimemela. Kelere Chimo, Ndina kelere Chimo na Chimemela. Kelere Chimo, Wane kelere Chimo na Chimemela. Kelere Chimo, Ndina kelere Chimo na Chimemela. Kelere Chimo, Wane kelere Chimo na Chimemela. Ogozie na ho Chineke si n'ogozie na ho ebi ebi. Ogozie na ho Chineke si n'ogozie na ho ebi ebi. Ogozie na ho Chineke si n'ogozie na ho ebi ebi. Chimle, Chimle, onye ọma Chimama ọgọzi magọzi. Maka anyị dị n'aha Onyenwe anyị. Ezi Chineke nna pụrụ ime ihe niile, anyị na-ekele gị na mbụ onyinye ndị nna nke i nyere anyị, ndị mere ka ha bụrụ ndị isi ezinụlọ, ide ji ụlọ na ndị na-edozi obodo. Anyị na-ekelekwa gị maka ndị nna nke chọọchị anyị. Biko gọzie ma chekwaba ha, hụkwasị n'isi ha onyinye nke mmụọ nsọ, nye ha amara gị na uju ka ha wee rụọ ọrụ nke tinyere ha n'aka. Ọbụladị ndị na-enwe nsogbu nke dị iche iche, nye ha ike nke ahụ na mkpụrụ obi, nye ha amamihe ka ga-eji na-achịkọta ezinụlọ nke tinyere ha n'aka, nyekwa ha mmụọ nke udo, ndidi na ọganihu. Mee ka omume ha bụrụ ihe ọmụmaatụ dịrị ụmụ ha na mba niile dị iche iche, ka esi n'aka ha mụta eziokwu, ka esi n'aka ha mụta ihe ọma, ka esi n'aka ha nwee okwukwe pụrụ iche na gị. Biko gọziekwa ezinụlọ ha, ndị nwunye na ụmụ ha, ndị agbata obi na ndị niile tụkwasịrị nchekwube na ha. Mere anyị niile ebere, ọwụladị ọtụtụ njọ nke ha metalara, gbaghara ha ma sachapụ ha, ma mee ka ha bie ndụ ga-amasị gị, ndị ụdị ọcha, nke ọ ga-awa ha gbachaa ọsọ okwukwe ha n'elu ụwa. Ha ga-enweta alaeze na okpu mmeri n'eluigwe site na Kristi Onyenwe anyị. Ka Chukwu jike niile gọzie ma chekwawa unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Emere m chiọma
Otodiri Jesu. Nendo ebebe. Onye isi ndị nne. Onye isi ndị nne chọrọ ịgwa ndị nna okwu. Lady Mary Rose, are you ready? While she's coming, today Bishop Father Cosmos now celebrate Mass na parish here na Queens. I really like na parish here, most of us. So, but I got forward the flyer na platform so that in the church after Mass to go there for the reception. To register. Otito dịrị Jesu. Ndị nne mama. Ndị nne mama, ihe ezinụlọ, ndị nna papa, ideji ụlọ. Ndị nna papa. Ide Julo, ide. Okay, biko ọ just ka nchetara unu na maka ụka nna na-abịa. Anyị achịgharịcha uche unu ma ihe unu kwetere from the church parish. Na ha use basement. Unu use basement na Father's Day, Mother's Day. Then we don't have basement for Father's Day. So mụ na ndị otu m achịgharịghị uche wee tụleche ka anyị ga-esi chụrụ unu gbagharịba chọwa hall na ndị otu ya. I sị ka anyị shift the celebration to July 5th. So I sị ka anyị gwa unu na July 5th from the first day of July ka onye ọ na-bidoliwe ọgwụ ịsa afọ kwadobe maka unu mana anyị ada carry last. So the celebration will be on July 5th. So thank you. Otodiri Jesu. Ihe we isiokwu ya na ọrụgodi na ihe mee ya next Sunday. We are still going to do it for sure. So egwu atụkwala anyị. Ihe ọgụgụ nke our youth na-agụrụ anyị, we call it read and tell in summary. Ka o si sọchukwu, I'm sure na ọ dị ready for it next Sunday. Ọ ga-awụ next Sunday ka anyị ga-resume to do it. He will do it. Otodiri Jesu. When they were their birthday anniversary this week. Oh, Chidimma. Wow. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Ka anyị kwụrụ n'ọtọ. Gbatịpụta aka nne gị na ngọzi. Maka anyị dị n'aha Onyenwe anyị. God of all creation, we offer you grateful praise for the gift of life. Hear the prayers of your servants
who recalls today the day of their birth, and rejoice in your gift of life and love, families and friends. Bless them with your presence. Surround them with your love, that they may enjoy many happy years, all of them pleasing to you. Grant them good health of mind and body, and endow upon them the gift of the Holy Spirit. We ask this through Christ our Lord. Amen. May the Almighty God bless you, the Father, and the Son, and the Holy Spirit. Amen. Congratulations. Congratulations. Biko Sunshine is here today. Chidimma, ọ na-agwa anyị na Chidimma nwere snacks. Ndị adult adịghịkwa excluded. Na parking lot, Otodrijeso, Dr. Mrs. Comfort Ibe ga-enye anyị rain check for Chief Ibe's birthday celebration. Otodrijeso, anniversaries, or when they are their anniversaries, wedding, whatever's anniversary, chieftaincy. All right. Is anybody worshiping with us for the first time today? And one all is here to worship with us today. Otodrijeso. Father, we welcome you again. We're always very, very excited to see you and to listen to your homily. Father Chris. Thank you. Thank you. Otodrijeso. Biko, ndị nwere ike ịga to Father Cosmos Parish after Mass can go. Otodrijeso, the altar servers, thank you so much. Ndị kwaya m ibe m, ndewonu. Otodrijeso, ana m eji ohere a ekele mmadụ niile ndị gbara anyị odibo na altar, ndị gụpụtara anyị ihe ọgụgụ, ndị kwere anyị ukwe, ndị rụrụ anyị ọsha, na mmadụ niile. Thank you very much. You are special and you are chosen by God. So you are God's chosen. So, ana m asị ka taa na ụbọchị niile nke ndụ unu marụ na mmasị na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye rụnụ. Bow your heads for God's blessings. May the Lord bless you and keep you. Amen. May he let his face shine upon you and show you his mercy. Amen. And may he turn his countenance towards you and give you his peace. Amen. Ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawano misa husigo. God bless and protect you, Father, Son, and the Holy Spirit. Thank you very much. That was awesome. Thank you.